wee kwuo sị na nwoke ga-ahapụ nna ya hapụ nne ya ya na nwunye wee jikọọ ọnụ bụrụzie otu. Okwu a nke sitere n'akwụkwọ nsọ na Jenesis isi nke 2 amaokwu nke 24 bụ nke bịara na mmezu mgbe Nwada Chisom Ejidike nke ngalaba azụmahịa n'ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS n'ọdụ ya n'obi bụ Maazị Chukwuka dibịa Okoye bụ ndị ejikọrọ dịka di na nwunye na All Saints Anglican Church Ọka Amaka Onwuzulike ji akụkọ a. Mgbe ọ na-ekwuzi okwuchukwu iji wee merube mmemme agbamakwụkwọ ahụ ka onye ụkọchukwu nke bi ebi na ya bụ ụlọ ụka bụ Reverend Canon Cyril Jideofor gwara ndị ahụ ejikọrọ aka ọnụ dịka di na nwunye ka ha ghere oghe n'ime onwe ha ma rịọta nkwa ha kwere n'iru Chineke ma sikwazie na ha were Chineke wee mere isi ezinụlọ ha. Ọ gara n'iru ma gbaa nke nwoke ume ka ọ hụ nwunye ya n'anya mgbe niile, rubere nwunye ya isi ma fekwa ya, si na mgbe ọ na-eme otu a na nwunye ya ahụ ga-agazikwa n'iru wee rubekwere yawa isi ma hụ ya n'anya ma mekwa ka o si wee chọọ. Mgbe ha na-ekelezi Chineke ekene maka njikọ ọnụ o jikọrọ ha, ka di na nwunye ahụ bụ Maazị na Oriakụ Okoye sịrị na ha bịakọtara ọnụ n'ịhụnanya, na ọ bụkwa n'ịhụnanya ka ha ga-akwụgide ma kwezie onwe ha nkwa na ha ga-abụ onye enyemaka nyere onwe ha wee rue mgbe ọnwụ ga-ekewe ha. Ihe pụtara iche emere na ya bụ agbamakwụkwọ bụ ịgbanye ọla aka, idekwe mpempe akwụkwọ eji anụ di na nwunye na ịwa achịcha. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.